Okay. I ga-aga egwu anyị ọkwa ya? Ngọ unu azaghachi m, onye ya nwanne ya nọ n'ụbọ. Onye ya nwanne ya nọ n'ụbọ. Gwakala marịma gị onye nọ n'ama. Gwakala marịma gị onye nọ n'ama. Ejeshu yo mara mma fụwa ama. Ejeshu ya mara mma fụwa ama. Arịma gị onye ama tụgbuole m ụjọ. Arịma gị onye ama tụgbuole m ụjọ. Nwahụ nsọ nshi agahụganye. Nwahụ nsọ nshi agahụganye. Amụ onwe m nwanne gị gasọ mbema. Amụ onwe m nwanne gị gasọ mbewa. Olololo